Abụ m so ofu nwa nne m na nna m mụtara, mana abụ m nwa nwanyị. Mama m fọrọ papa m n'anya, papa m fọrọ mama m n'anya rinne o. Ewee mụọ m na-eto anyị niile bili. Papa m na-eme ọfụma, nya na fa nọ na average family o. Papa ya na-eme ọfụma, mami ya na-eme ọfụma, mana atụkọ ọfa na abụ ọnụ na ife mami ya na-eme agara dị ife papa ya na-eme half. In fact, na papa ya bụ nwoke na-agbasi mbọ ike, nwoke na-achọ ka family edo happy. Nwoke fụlụ mami ya n'anya, ogote ezigbo ife onwelu na-agba. Ọ sị m na mami ya nwere ụdị tititi mmadụ ọ bụ, ọkwa ịghọtago, mana ya mara na ọ ga-elu to this extent. So papa ya ịmago nufa na-eto fa afụrọ nwa still. Ịma mfụdị papa ya ka o megharara m o, like ịgwa mami ya na afụrọ nwa ọzọ ma anything, yọda na. Ọ sị m ọ jesie bata, o nwere ife megide na ọgali igotelu mami ya wanting or the other. Ọ sị m this thing na-eme o. Anọgide papa ya bido introduce the different faces to them. Na agba egwu awantụlọ with new friends, which ọ kpọnatakwa afa o. Gosisie mami ya, na-asị mami ya na onye a bụ my new friend, onye a bụ my new friend. Mana ife dozi na ya bụ na ndị new friends ya niile jisi ego, fa niile ji ezigbo ego. Ya na-awọnda na-asị ndị ajizi ụdị ego onụwanya, fa na papa ha ọ ga-eme nkwe o. Ọ sị m pịa na papa ebidokwa ebunetebe ego o. Ego abụrọkwa obele ego. Na fa ga-anọle etu papa eburu ihe dịka 10M na akpa bata wụsị ya n'elu tebụl. Mgbe ụfọdụ 20, mgbe ụfọdụ 15, mgbe ụfọdụ 10. Ego si n'enu si na na-ada. So wụsa this morning sef, mami abịa wele oke sọlị anya nwekwuola oke sọlị ya. Papa ya sị, I only love two people in this world, you and your mother. Enjoy life. Ọ sị m nne papa egonye mami ya moto. Mami ya bido duba happy. Isi ọbụla gbalụ n'afịa mami egonye. Akpụkpọ ọbụla gbalụ na mami egonye. Jewelries, everything. Ifu mami ya very clean. Ogo ọbụla ọ na-echenji. Makaz. Nya ego si n'enu si na na-abata, mana ife dozia surprise bụ na papa ya na-etinye ego niile na bank. Most of ego niile na-abata n'ụlọ. Nya wee bido bebe investigation ịmagolu is drop ba mgbe ọbụla ya na ndị friends ya nọ nye jee kwe n'akụkụ ka amalife a na fa akpa o. O wee bụrụ na papa ya na-ebu ntụ o. Wee bụrụ na papa ya na-ebu ntụ. Nya wee je wee gwa mami ya. Mami ya wee sị a na-ekpele ka a ga na-ekpeli ya. Nya wee sị mami ya, nya nụkwa na-ejide ndị na-ebu ntụ. Nnafa ga-abakwa n'ime o. Nya chọrọkwa ka papa ya baa n'ime. Nya gwa papa ya ka ọ kwụsị ihe ọ na-eme. Mami ya sị na ya ga-agwụ ya. Ọ gwarịa o, ọ gwarịa. Ni amọrọ. Fa na-eli ego ligide ego luo one day. Police land ya be ha o. Gbaa be ha okilikili bulu papa ya o. Ọ sị m na mgbe this man na-eme ife a, na o mepelu nwunye akaụntụ ezolezo na-etinye ego na ya o. Na-agwakwa nwunye si a onwe ka o sedo. Ọ fụghị ya wele ego afụ. Wee mee gịnị? Wee nete ebe onwe ha anya o. Apị ya tago o. Mami ya kwelu. Still, ni afụnụrụ ka mami abala papa ya mba o. Na-asị ya kwụsị. Ọ bụzikwa na ọ gwara ya na obele ni amọrọ. Ndị ke wee bulu papa ya wee kpesie papa ikpe wee tụọ papa ya nga o. Mami ya wee bido wee nọgharịba. Mami ya wee bido wee nọgharịba. Nọgide one day kpọta enyi si ya ni a ga-eje ka divorce ọ papa ya na ya chọrọ ka a sị na ex convict na anụ ya. Nya wee sị ya what? Ọ sị yes. Nya wee sị ya na mgbe papa m na-ebugheri ife ọ na-ebugheri ni agwa gị gwa anya kwụsị ọjụọ. O wee lokịta ka kpọlụ papa ya wee gbalụ na ọ bụ ex co. Ọ sị m nne na ya chekwe na egwuregwu mami ya wee je mee divorce paper wee wejelu papa ya na ngasị anya sign ya. Ni a chọrọ ịnụ ex convict. Papa ya wee sị ya na ya man sign. Na mgbe ya na-agbagharị na ịma ihe ya na-emezi not like na ya zolu ga-ezolu. O wee loke akpọọlụ ya na-akpọchi mazalụ na ya bụ ex convict. Ni ama mmie papa ya jụ na ya man sign. Ọ sị m nne mama ihe mami ya mere. Mami ya wee nata wee je chita dokumenti nnukwu ụlọ fabuni ya papa ya lụrụ. Wee lee disi ụlọ. Ha wee welie wee gaa another state. Ya chọrọ ịkpa afa. Wee lụọ ebe afọ wee golu ụlọ wee bili ebe afọ ya na mami ya. N'ife mami ya kwuluzili bụ na ọ bụ na papa ya pụta mgbe ọbụla o ji wee pụtacha ọha ọfụrụ o move on. Nne ya ma nọ na rekọdụ ndị ex-con na-anụ. Unu anụkwala. In fact,
mama gafo bụ kpọkịrịkpọ ajọ nwaanyị nka die akpị nọ kedu ife na-aza na this man ga na-akpata ego ị na-eli o ịbịa ma the source of the money gba nkịtị ọ dụghị mma o ị na-ego wig niile dị n'ụwa na-ega akpụkpụ jewelries na-eme ife ọbụla dị gị mma na-eme travel na-agba moto o nwere ka isi si this man ya kwụsị onye ọbụla na-ebugheli ntụ everybody gbalụ na-ejidie na ọ ga-aga nga ịgba nsị mụ na ịmarọ ịlụla anapụ eze enu iwe na enjoy this money olo ka ọ baala na nga isi anya sign mbulu dị gị mman sign o osi m nne o na mami agwali anya promise enye na ọ bụgodu na papi a fụta kpọọ ya na ọ man pik nyasị a na ya man pik anọgide mami akpọ ya sị ya weta sim card ya ka chenji elie sim card nya ajụ na mmiri asegidekwele okwu ntilo chenji that sim card na ji aka ịmagolu chọbazie ebe o dobe dị ọda sim card weli ezo ihe a na-emezi bụ ya fa outside nye switch kpọọ mami ya kpọọ papi ya sorry nya ga-abatakwa nye switch edobe nke mami ya asị m nne ya wee kọbala ụmụ enyi nwaanyị akọsịala fa ofuke wee sị anyị ebitere ekwene mami ya na onwe ka ọ dị na onwere nwaanyị a ga-asị ni alaike ka ya na-anụ esco and na mmalụ na papa fa gbasara na papi ya gbasara mana newspaper nke nwe mago onu na onwe ka ọ dị ofuke si ya gbapụ ya nkịtị ọ bụrụ na papi ya pụta kpọọ ya gwa papi ya ebe fabi n'ife mami ya melụ adịrọ mma after all fana abọkado legally married maka na papi ya ekwero assign divorce paper ọ sị bụ nne na ife mami ya na-alụzi kịta bụ ka ọ malụ ka ọ ga-esi gbasa papi ya nya ka ya na papi ya gbasaa without papi ya nọ present si m ihe ọdụ kịta mma ya wee chọọ ka ya mala ife ndị mmadụ lụrụ ya ga-eme misteki ịgwa papi ya ebe babi ya nọ maka na ọ bụ esco ife mami ya mere ọdụ mma nna ike gwụlụ maka na ịjụkwa m eziokwu nga na-eche njikwe mmadụ nga na-eche nji mmadụ oh yes mana ihe na-ewo m iwo bụ na this woman was there eating this money without even nyegodu nnọọ ma ọ bụgodu nnọọ advice na ife nwekwe consequences ikwuru ya ịgba nkịtị na-eli ego na-enjoy na-ego ihe niile dị n'ụwa olu ka nwoke anụnwa ebalụ n'ime isi na ịchọrọzi ka ịgbasa anya ka ị dapụkwa onye ofu nwa oji kedu ụdị akụkọ bụ ihe a amụrụ m ife m ga-ekwu na ife o mere adọrọ mma maka nyanwa ka o ji wee banye n'ife a ka o wee kpata ego zuolie ka o wee chịa ọchị ka o wee do happy ka o wee nwee ife niile zuolie mana etele ugbo etele ose ịbụ ntụ adọrọnụ mma ọsọgodie nwaanyị afọ na-agbaga aja amụ ebune ntụ maka na gị nwa ga-aba n'ime gị nwa ga-ata afụfụ gị nwa ga-ana n'iyi gị nwa ga-eme whatever ife anwụ niile afụfụ niile afọ nwaanyị afọ ị na-atali ya ama nnọdụ nke o mere do not do it for anybody ejine your life gbaga mbọ for anybody ọ dịrị okay abụghị ọtago nne agbara m ife m ga-agwa gị isi your decision na your father ka ọ bụ ọ bụ na ị ka na-afụta ya dịka fada ịghọta na mala ife niile o melụ gị dịfụ n'anya ọshawa gị ụdị mbọ ọ gbalụ ka ị wee do happy then go for your father yes ike gwụrụ mmanụ na-eji n'ife nkwu wee judge ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ